Daalụkwanụ ndị Igbo njem ọnụ. Afọ m bụ Nwada Chizie. Abịa m n'ụbọchị taa ka mụ na gị nwee mkparịta ụka, gị bụ nwa Igbo na-ekele m. Kedu ka ọ bụ na ife na-eme na gburugburu gị, ọ dị ka i were obere akwa wee kechie anya gị? Ọ dịzịa ka ma ọ metụrụ gị n'arụ, gbasara gị. Igbo bụkwa na onye aghala nwanne ya. Ọkwa na Igbo na-azụ ụmụaka ka ihe ọpụta na gburugburu gị, ebe ahụ isi bido, ebe ahụ ito, ebe ị na-alụ ọrụ, ị na-anọkwa iche kedu ihe m nwere ike ime ka m kwalite ụmụaka anyị na-eto eto. Kedu ife m nwere ike ime? Ego a na-eje ebe a na-aṅụ mmanya, akụọlụ m doremi. Kedu doremi ka ọdomire ama m ka a na-akpọ ya, unu gbaalụkwa m. Akụọlụ gị ya. Ego a bụ ego nwere ike ịkwụ ụgwọ ụlọ akwụkwọ mmadụ 3 n'afọ, ma mmadụ 4 n'afọ, ma ọ karịa. Iwere ya tukwulu anị, zaa ọgaranya, gbarie ya, akụọlụ gị aka. Ka m jụọ gị, ọgaranya asọkwa gị enweta n'onwe gị, maka na ọ bụrụ m na gị so wee taa afọ ya kpata ego. Ma ife m na-ekwu bụ, ọ na-adịkwanụ mma ka ọgaranya zụọ ọgaranya ibe ya. Okwu m abụrụ gịnị? Ka ị na-enweta onwe gị, na-echetakwa ụmụ ogbenye, na-echetakwa ndị na-enye gị anya n'aka, ka ị nyelụfe aka. Kama ị ga-aṅụ ụgwọ akwụkwọ mmadụ 10, ṅụọ ọnụ nke mmadụ 5, wele nke 5 a wee zụọ mmadụ 5. Maka enwere onye ma echi bụ afa mmadụ. Ka ife m na-ekwu, enwekwe ndị ọgaranya ama ama n'ala Igbo dịka afọ 20 maọbụ afọ 10 gara aga. Ya bụ ndị ọgaranya taa enwekwa ihe ha chizikwa. Enweghị ha chi. Maka gịnị? Maka na ha kwadoro onwe ha ọfụma. Maka enwere ike fa zụrụ ndị kwesịrị inyelụfe aka, fa kwụrụ ruo mgbe ebighị ebi. Mana ife nkụzi na ife mmụta nyelụ mụ na gị na-abụ na ka anyị na-ala ego, ka anyị nyere ụmụ nwanne anyị aka. Ka ị n'obodo oyibo, ịnọtụ iche nọ gburugburu be gị, jụọ ka ife nwere ike ime. Enwere onye nwere ike inyere aka? Ọ bụrụ na ọ dị gị n'aka, enwere ike inyere aka, inyere aka. Ọ bụrụ na enwere izuo ike. Mana ife nna ayọ gị bụ nwa Igbo nwere ego, a na-akpọ gị alụsị ego na-esi isi, na-aza isi, a na-aza gị. Akwụkwọ ego enwekwa ihe nọ na ya. Mana inyelu nwa ogbenye aka site n'obi gị niile, ịfụ na nwa ogbenye ama nchefu gị. Enwe mgbe mmadụ ga-agarute na ndụ akụnụba na ihe niile arapụ ya, so ihe ya fụrụ gị na ndụ gị abụ ihe ọma imerụ mmadụ ibe gị. Ịghọta? Onye na-eme ihe ọma adịghị efu ụzọ. Nke ọzọ dị ka ibe ya bụrụ gịnị? Eji na ihe ọjọọ akwụ ụgwọ ihe ọma. Mmadụ melụ gị ife ọma, gị bụ nwa okorobịa, nwa agbọghọbịa na-eto eto, were ihe ọma kwụọ anya ụgwọ ya. Mmadụ wepụta ego ya zụọ gị, kenego di ya na ọzụrụ gị. Maka ọtụtụ mgbe afụgo m ndị wepụtara ego ha wee zụọ mmadụ na mahadum. Mbọsị onye a agụcha na mahadum, mesie ife na mahadum, ọma ngwado onye azụrụ ya, si ya, hey, ekenekwa gị otu isi wepụta ego gị zụọ m. Ọtụzịa ka onye amelife abụ onye iberibe. Okwu mbụ gịnị? Nyere onye ka mma aka. Gị bụ onye aka mma, nwee obi ekele. Daalụkwanụ ndị Igbo njem ọnụ. Ekenekwa m ọnụ.